think I'm done. I'm done now. I'm done now with anything basara friendship of dibia ifa because on ebuta jafo on ebutezi mkpali on ebutezi many nonsense. Withdraw go monwem nebe basara ife niile basara native doctors no. Anything basara native doctor onye eze withdraw go onwe onye obana nodolo onwe ka nodolo onwe m. Away, my people, it don't happen again, oh, it don't set. No be small matter, na it dey grand, oh. As I dey talk to now, everywhere don't burst, everywhere don't catch fire. No be small something. Onye the Jesus don't burst come out, oh. He say he had not there for the saga when they go on again, oh. Say he don't leave Okongu. May Okongu may he carry a cross. Say he left Okongu behind. Say wetin make I shook mad for the saga the first time. Say Ayaya swear for Okongu family. Now he make a boss come out. He come dey defend Okongu. He come dey talk say Okongu na a brother. Say if you know wetin good for Ayaya, may Ayaya may go cancel the swear when he swear for Okongu the head. Now only the Jesus say he don't wash it 2 hands come out and 2 legs come out. Oh, say he had not reach again. Oh, say he won't face the ministry. Say he no want to follow babalawos. He no want to follow lady doctor. He no want to interfere. Waiting consign lady doctor. Say he won't face the church. My people not be small something. As I cross this video, I was shocked to lies. Where Onye for deny Okongu. He say even Ayaya say he don't left Ayaya behind. Say nah he don't face his own business. Say he don't mind the own business. Say nothing consign this saga again. Make them not drag and come out again. Say he don't wash his hand come out. May you not come be say I too talk. Make una just listen to Onye. Make una watch the full video. My final judgment on Ayaya Nando and Okongu matter. I want to clear air now. And this will be my final statement. After this now, my hand don't come out. I don't come out my hand. I don't come out my everything. Are you hearing what I'm saying? Because mgbe fa bidole go for my anger. Ebiwe mu no we bob mgbe Ayaya na akpu iyi. Mgbe Ayaya si na a ga-ekpochapụ m ụmụnna ma nne na nna Okongu. That place ke bia iwe that place bia mem anger. Yes. Because na onye gị na ya mekọ ife ma ọ bụ onye ife ilu n'obologo ebubo ma ọ bụ kpalịa gị ma something bụ Okongu. Not ụmụnne ya, not ndị befa. But thank God na ka nsi wee nụ ndị na nda emega ife dị na ya artist ife niile afọ bupụta alụsị I think na onweghị ife eme na ya so kọlụ mwetasi mana mma na iwe mmadụ nwee ike iji iwe mee ife anara eme onye bụ before you do anything ask question abana nke Okongu dibia. Anyway, in fact, let me tell you something. Ụfọdụ na-asị na onye eze na ndị omenala na anyị, na onye eze na ndị dibịa na anyị, na onye eze na ndị omenala na anyị. Duto gịnị? Abụ m onye Igbo. Abụ m onye Igbo and tonite environment ebe ntonite bụkwa na ebe a na-eji ọjị ebe ekpere ịmarụgo ụmụ ihe a hapụta n'ụtụtụ ejiri ọjị kpee ekpere. Yes, because na ife nji abịa ekwu ihe a ebe a bụ na enwego information nnụ. Yes, I have the onye ame nji wee pụta ebe a wee kwu ya. Enwego information nnụ na Ayaya abụbaga arụsị ya na okwu ya lụgo ife okwu. That's why nji wee bezia ka m bụrụzi aka m ka m kwụgharịkwa nke m akwu.
because na anụ m na ya ekwu ya go ife niile okwu kwuchi na o mere ọfụma o mee ka onye keta ka o mee ife ka nna ka onye maala ife. So because of that mụ apụtakwagwo wee sizio na m eselugo aka na everything gbasara the case. Okongbu na ya marụ ka fasi wee bido fasikwa ntu a wee kwụsị fama maka na mgbe fa na-abụ na-ebido ife a na fa kpọrọ m fetilo m na ya mgbe fa na-abụ na-ebido ife ọ nwere mgbe m pụta si Okongbu mgbaji ebe na nke aya nwere mgbe m gwa aya jee okporo Okongbu. So ha na-abụfu onwe fa business daba alụfa na fa. So ha mebezie. Everybody should forget about this issue in my own point of view. Information nweta bụ na ya ekwunyere gị ife ome ife niile afọ no iwe. So let everybody forget. Come on now. I'm done. I'm done now. I'm done now with anything gbasara friendship of dibia ịmụ ife because ọ na-ebute aja afọ, ọ na-ebutezi mkpali, ọ na-ebutezi many nonsense. Because ọ ntụ nsi wee welu mmadụ ibe m. Onye amenji mụ na everybody ji wee bụrụ friend. Ọ ntụ nsi wee welu mmadụ ibe m abịarọ m ịkpa oke. Jesu mgbe Jizọs lụrụ ọlụ nya na ọ ji enu na agwụlie nni nya na ndị agwụ mekọ ife nya na ndị omenala mekọ ife. Mana amazi m ife nke ndị kịta ji wee dị iche duto anya ukwu na ekworo duto na ọbụọzi omenala ụfọdụ abụọzi omenala ka fa na-eme ụfọdụ ụbọzi amazi m ife a na-eme maka na omenala gafee n'eziokwu. Ife eji mara omenala bụ eziokwu. Gekwa m ntị ọfụma. Ife eji mara omenala bụ eziokwu. Mana ife a na-emezi kịta amazi na ego ka a na-achụ ka ọ bụ ọ gbazi nyarị. So ewuduru ogo m onwe m n'ebe gbasara ife niile gbasara native doctors nọ. Anything gbasara native doctor onye eze ewuduru ogo onwe ya, onye ọbụla nọdụrụ onwe ya ka m nọdụrụ onwe m. Let every man stay on his own so that I will stay on my own. Maka na ọbụọzi ife ọbụọzi omenala eme egbo ka a na-eme kịta. Ife a na-emezi kịta alụlụ a na-abanyegwu ya, asị abanyegwu ya, waya abanyegwu ya, obi ụfụ abanyekwu gị ya. Okeke chọọ ka ọkafọ chọọ ka okeke. So I'm fed up. Onye ọbụla nọziala onwe ya. So I'm very happy ka nsi maka ozi nnobu from Nando, ndị Nando group. Na ya ekwu ya gị ife okwu na-abụbaga arụsị ya. That's very good. O iwe ka o ji wee kwu ife okwu duto na ife agazi ka fa na-abụ si wee tụ anya. Kama na nke a ga-egosi ndị ọzọ ife. Ị na-eme ife, be very careful with the people you are doing something with. And ndị na-alaka ilu Okongbu mee nke ọzọ. No, Okongbu nwee future. Aya nwee future. So I'm very happy. Ntu aka mụ asịkwa wee wudoro ọkwa nke m. Ife niile m kwuru na mmemme ma nke a fancha na-ewudoro ogo m ya. Mana ife na-adụ onye ọbụla ndị omenala niile onye ọbụla kwụbakwa aka ya ọtọ. Ụbọchị ọbụla unu fụzikwara mụ bụ onye eze ka unu fụ na mụ na dibịa m ayị ya were nụ mma gbupụ m oshi. Ụbọchị ọbụla ịfụ na mụ jee na nke dibịa were nụ mma ma ọ bụ si na friend m makakwanụ friendship maka ọ bụrụ ntụ unu si wee ka m si wee wuye mụ a wele ya. O nwee ife a na-akpọ omenala. Ọkwa omenala bụ nke a nna anyị fa ji ọjị awa ọjị. Mụ ji ọjị apụta na ote were ọjị kpee ekpere. Ọkwa omenala bụ nke a nna anyị fa na-eme mgbe a onwe iburu problem bịa asị ije kọsalụ mmụọ ịkọsasịa iweta ji na ọkọ debe ịnachi ya. Mana ndị kịta etiziri ya ji na aja. So biko na aka nnukwu m adịọzi ya ka m fesie ife m bịara ma ka abịa mụ ka ime friend wee bịa fụ na ala na-agwụ erike. Mgbe ara na-agwụ n'ife erike, ara na-agwụ dị ya erike. Ma ndị ife nwa ma ndị ife nwa na-amarọ ọ na-afịọ
anya ukwu, because ọ bụ na ị na-eme omenala eziokwu omenala ịma nkọcha mmadụ ibe gị. Ọ bụ na ị na-eme omenala ịma mbụ mmadụ ibe gị ebubo. Ọ bụ na ị na-eme omenala nna nna anyị farapụ ụzọ eziokwu ịma ntinye aka n'ihe ọjọọ. So onye ka nchọ ka mmekọrọ na eze marụkwa na ife ọbụla ime n'ụwa n'ihi aza ajụjụ ya. ọsọ ị na-eme omenala, ọsọ ị bụrụ nwa Chukwu, ọsọ ị bụrụ man of God, ife ọbụla imekwa ị ga-aza ajụjụ ya. So onye ọbụla dozikwa ụzọ ndụ ya, onye ọbụla hazikwa ụzọ ndụ ya. O nwekwa onye ma ụbọchị ọ ga-anwụ. No one know the days he will die. Enwekwa onye ma ụbọchị ọ ga-anwụ. Onye ọbụla dozikwa ụzọ ndụ ya. Nwanne gị anyị na-akọcha, onye anyị na-afụ ebu aya, icheki ya ọfụma efu na maka na ijiri ego ma iji ebu ya aya. Ọ envy. So bikonu, ma onye mejọrọ mmadụ ma onye emejọ, onye ọbụla jiri nwayọọ, onye ọbụla gbaghara ibie, onye ọbụla gbaghara ibie ka nke a gaa. Kama onye na-eme ife ọjọọ si n'ife ọjọọ pụta, na abụbụ onye eze Jizọs ekwugosi Adam emezi enyi ndị dibịa ọzọ, maka na ana m afụta mmadụ asị dibịa, ana m afụta mmadụ asị my friend, maka na ife karịzi akarị. Onye ọbụla ma onye eze mana m ada achọ mmadụ okwu. Ime m ife asị gị leave it for God, and onye mee m ife ada na free. So let us leave it for God. So my final say bụ onye na-eme ife ọjọọ si n'ife ọjọọ pụta. Onye na-eme ife ọjọọ si n'ife ọjọọ pụta. Ịma na iji omenala eme ife ọjọọ, cheyalịkwa kịta, cheyalịa. Ịma na nya bụ ife ị na-eme amarọ gị ama, si na ya pụta. Ọ bụ na ịbụ a pastor ya ministry very well, kwụsị ịkọcha mmadụ ibe gị, maka unu na-esokwa eti ndị a na confusion. Pastor ga-anọ n'enu ọta na-asị na nke nwa mere na nke nwa mere, preach the gospel, lụọ miracle gị, jiri miracle a napụta ndị memba. Kwụsị na ịkọ ọnwụ n'ọnụ na Facebook. Ụbọchị ọbụla ụnụ fụsịkwa ọka mụ na nwa dibịa yi bịa nụ kọtụa m isi, tiri m isi ebe a kọtụa ka m zuo ike. Because mụ na mmadụ ibe nna anyị, mana ife a na-emezi kịta maka emekatakwa ụwa ndị mmadụ egbuo mmadụ ibie ebe a na-enwe anya ukwu. So ife na-agwa ụnụ n'okwu okomgbu dibịa, okomgbu ka ọ bụ na ọ bụrụ dibịa, mara ife a na-akpọ dibịa okomgbu, kene Chukwu ife dị iche, andị Nnamdị Nwagwu onye abụ aya aka m apụgo na kesi una ntu aya sigwe na ya abụbogo ife ome na ife ome na aka m apụgo. Because na mgbe aya na ndo bido ife a, mgbe aya na okomgbu bido fa akpọrọ m, mgbe fa bido yiba fa akpọrọ onye eze, fa akpọrọ onye eze. Mgbe fa na-eli na-anwụ na-eje Lagos, na-eje Abuja, na-eje ebe niile, fa akpọ onye eze na ya. Nọ na ife wee m iwe nji wee takụlụba bụ n'otu ilu family. Ọ bụ sefe wee m iwe, mana ntu o remove go family. Fanya na okomgbu jebezie ife ọbụla fa jeta ha jelu. Ife ọbụla o jeta ha jelu, ọ gbasara m, you know concern me. Na ma ya nwụ paracetamol n'isi na-awa onye ọzọ. Mgbe okomgbu na-etila aya mkpu, onye nwa mma nọrọ ebe a. Mgbe ha na-abụ na mgbe aya na-asị na onye metụ okomgbu aka, mgbe ha na-eli nnu na mmanụ, fa afụrụ onye eze Jizọs. So bikonu, echi niile na mma agbapụ jee paaki okwu, mma agwụ ya na enyi nwoke ka ọ bụ, and ọ mmadụ nwee wisdom ọ ya aghọta. Mma agwa jee paaki okwu ama nnọọ ga-aghọta ka ihe niile afọ bee, ka ife niile abịa.
onye bụ nwanne ya bụrụ odogwu. Ịchọ igbu mmadụ jee gbuo ndị ilo. Onye bụ nwanne ya bụrụ odogwu. Echi niile mụ na jee paaki ga-ekwu n'abalị ya ka m gwa ya nya forget ya ụmụ ihe a. I will talk to him. Enwekwa onye dị mma n'azụ. Na-asị fear of aya ala na aya ị na-ayị ala nwere uche. Ya generation na-atụ akwa a na-ekwu ọzọ na-ekwu ọzọ ife a ka unu bụ ndị Igbo na-alụkarị. A na-afọ ekwu ọzọ ị na-ekwu yeli si fear of aya onye na-atụ onye nwe kedu onye na-atụ aya ya egwu. Ha bụ ife a na-ekwu ebe na-ekwu yeli fear of aya uze fear. Ọkụ unu si etikọ mmadụ n'ibie isi ọnụ. Ọsifia afaya nweta onye kwu okwu a kịta abụọ m ọnụ. Mmadụ a na-ekwu okwu dị mkpa ụfọdụ a na-ekwu yeli ebe a. Ọ dị ụtọ dị fam ịmakwa na maka na mụ bata na this matter mee o ji wee dị ntu a. Ayaya was my very good friend. Ayaya Nando was my very good friend. Okpogbu over ewu ọhịa ndị ori unu na-echenụ mgbe unu n'ụlọ na-asị na onye ezi egbu ayaya ọ na ayaya egbu okomgbu unu ewe ma yes ilugodi igbuo ụmụnna ị na-edelu m why should I withdraw myself. Ebe na like bụ ebe nwanne ga na-egbu nwanne ya o wee na-asọ unu ụsọ. Ife ịchọ mgbe ịchọ bụ ife ịchọ ịnụ na onye ezi egbu ayaya ma ọ bụ na ayaya egbu okomgbu o wee dị gị mma. Ndị mmadụ charụkwa anọ anyway na nna agwa ndị mmadụ believes na Facebook is a ya igebe Facebook ntị na ife nchọ ka mgbu na nke ikpeazụ a bụ na onye eze na ndị dibịa nwezikwa gbasara mụ na ụnụ onye ọbụla mebezia nke ya ka nka bụ ka nna aka ụnụ nwa alụbazi ọrụ ụnụ nke onye meta nya mee gịnị ya bụrụ ya n'isi. O meta mee gịnị o meta bụrụ mmeta ka mụ abụrụ. Onwezi ife gbasara mụ na ndị dibịa kịta ada m ayịzi maka na aghọtazi m ife na-eme. Ada m ayịzi to your tent o Israel, to your tent o Israel, to your tent o Israel. Onye ọbụla n'ọlụ onwe ka n'ọlụ onwe m.